ị mara o nwere ọtụtụ omenala a na-eme na be unu ịmarọ ihe mpụtara ma ya bụ ikekwe ọ bụrụ na nna gị amaghị ya bụ ihe mana a na-eme omenala a mana ejubeghị kedu ihe kpatara eji were etinyegasị ụmụ ihe na omenala Igbo ngwa ka ndụ oge anya ịbịa n'ihe gbasatara agbankwụ nwaanyị Igbo traditional marriage. Kedu ihe kpatara a na-abụ ịbịa na list a na-etinye ewu? Ejugoro m nna gị ajụjụ a ngwa ọ bụrụ na ejubeghị ya jugodi ya si ya nna anyị kọwagodoro m ihe kpatara na ọ bụrụ na a na-eme emume agbamnkwụ n'ọtụtụ ebe n'ala Igbo na a na-etinye ewu, a na-akpụrụ ụmụnna ewu. Ngwa kedu ihe ọ gwara gị? Ngwa dịrị ya n'ozi edemede. Onye ka nna agwa gị na ọ bụ nwata na-ekpupụrụ nna ya oche n'okpu agwụ ya na ọ bụrụ na ọ taghị ose na ọ na-ata ọjị. Den ejukwara m nna gị ajụjụ a, kedu ihe kpatara na ọ na-abụ nwaada nwa na be di ya? Ọ bụrụ na ụmụada abịa mmechata ozu, kedu ihe kpatara a na-akpụnye ha ewu? Ngwa dịka ihe ọ sara gị nwa. Ngwa dịrị ya n'ozi edemede. Kedu ihe kpatara na ọ na-abụ nwaada nwa na a na-ajụrụ ozu ya jụ na be nna ya nwa gbara ya egbe? Kedu ihe ọ na-egosi gị? Ejugoro m nna gị kedu ihe o kwuru? Ọ ya ka nna agwa gị na ọ bụ nwata maara ihe ka eji aga nzukọ ụmụnna, maka na nwata nna ya gwara okwu ndị ichie na-ege ntị ihe mmụọ ji ekwu.